Noah, Abumonye, Master Prophet, Nechere, Mechichomae, Abumonye Noah, Onye Kambo Noah, Abumonye, Onyamoma Yahuwa, Nechere, Mechichomae, Abumonye Noah, Onye Kambo Noah, Abumonye, Master Prophet Nechere Mechichomae, Abumonye Noah, Onye Kambo Noah, Abumonye, Master Prophet Nechere Mechichomae, Abumonye Noah, Onye Kambo Noah, Abumonye, Master Prophet Nechere Chichoma. Abumonye Noah, Onye Kambo Noah, Abumonye, Master Prophet Nechere Chichoma. Abumonye Noah, Onye Kambo Noah. Until that prophet get it, you will never find solution. So connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master Prophet, the awakened one. Iyi kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwa the great ya. Iyi kwuru na-eme okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one. Iyi kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwa the great ya. Iyi kwuru na-eme okorobịa dị mma, Master Prophet aka na-agwọ ọrịa, iyi kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwa the great ya. Anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma, Master Prophet onye amụma Biafra. Anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma, onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme, onye amụma Yahuwa the great ya. The difference is clear. Udo, mama, yadoro na mandibo. Yadoro na mao, yadoro na mano bojita. Yadoro na mama, yadoro na mao. Udo. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Yadrona Namma. Ndibo Yadrona Namma. N'ụbọchị taa, o nwere ihe ndị m ga-arụtụcha aka. A sị na a na-anọ n'ụlọ oke a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgwụ, na oke a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgwụ. So
So that's why I'm going to check on some certain things. First of all, before maybe though, ụbọchị taa akwụkwọ May 26 of January 2026. That is 26. ụbọchị taa kachara akaja. ụbọchị taa kachara akaja. The last time m kwuru okwu gbasara ihe ndị lawyers kwuru, emere mistake by the video. Somebody sending them 2 of those videos. Amamna the first one hesitate in 2.5 minutes. But the full one here, I think almost 6 minutes. So mom download again him choro play, choro comment on the things. May werenke the 2.5 minutes. Although ne getola mi ambo, anozi him again, ikowaji ofuma. So no budget time. May were to ya. May just divide there. Although the video iman obuhibu 6 minutes. So time I divide there na me. Yeah, will run like approximately 3 minutes. But those 3 minutes in agmaro to yaka. Then no to yaka may move on. No to yaka. I may move on. Jawani hendozo. Dem hendozo. I will equal. You have to understand that onye na-anọghị ana m ekwu ihe gbasara ihe all the time. Onye na-anọghị ga-anọ lie ozu asị ya bọwa ya isi ụkwụ n'ụkwụ na-abụ. Onye mere ndị Igbo ejemeje lụ nwaanyị asị jide n'aka ebe kpọrọ onye aka ebe kpọrọ onye mbawu. Onye mbawu ga-arụtụrụ na gị aka n'ihe ri aṅa na nsọm ajụjụ a ga-ajụ so that ka uche gị anọrọ ya na journey ị chọrọ ime on back. You have to understand the first month of the rendition. Somebody say, oh, Master Prophet, akam neji jimji. I say, akam neji jimji, nan ne blechi. I was a boxer almost 30 years ago. Mgbe na akụ ọkpọ, ị ga-ahụkwa m here approximately 30 years ago. Ị ga-ahụkwa na ana m achọ ọcha. Ịhụ ị na-akụ ọkpọ, a na-eme ka knuckle sie ike. And the knuckle akụgidere for over 2 years. Ka knuckle they hard enough iji akụtu ya opponent. So onwe ihe mere and plus ụdịrị ọrụ anyị na-arụ a na-ewere ihe na this antiseptic a na-ete maka ihe germs. Mgbe ọbụla m tere n'aka aka m na-eji nji. So m hapụkwana m chefuo ya nwere onwe na ya ana m ete maybe after 1 month or something aka adị mma. So ọwụhụ lee ị ga-ahụ knuckle, ị ga-ahụ hardened knuckle nọ nga knuckle eji kụọ ọkpọ. Okay, so ọwụ ya mere. So onye mere mmadụ aka ahụ sị, hey, lekwa otu aka ya adịghị awụ knuckle ọkpọ akụrụ akụ knuckle. Here almost 30 years ago. Ka ịhụ ya mbụ
ọ na-eji because etere nọchara ya na akụ ya na block ka o shi ike ka o nwee ike it may impact some injury to your enemy. And hard enough. Ugbu a tupu m ebido ikwu okwu ihe gbasara amnesty Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra, onye ndu o nyere TOS, ihe wụ amnesty, ihe wụ olive branch. But as an awakened one, as onye nọ nga n'oli ozu, ahụ m ya na ihe wụ get away free card. Na onye mere ihe ọjọọ instead a ga-akpọchi ya just shi na backyard release ye ka ọ pụọ. And onye ahụ a confess bekwe nọ na ya mere ihe ọjọọ, na ya rụrụ ala pụọ eze n'elu, ga just rebuke be ye, ga si ya meghere ye back door, si ya agbalaga. This is the way I see it. But on the other hand of mmadụ ịdịkwanụ meek, on the other hand mmadụ ịchọkwanụ ka enwe udo, maybe aga m achọ ịhụ ya otu Maazị Nnamdi Kanu ji filie na ya hụga ya, na ya chọrọ ka udo bịa, na ya chọrọ ije ọsọ gbaghara na ndị mere ihe ọjọọ ka enwe udo. And also mụ na onwe m ana m ahụkwa ya in another way na maybe ụchụ ọbara ndị a na-akpafu n'ala Igbo, ndị ntụrụ ndị mmadụ na-atụrụ ndị mmadụ n'ala Igbo, ihe ndị na-eme n'ala Igbo na-akpafu ọbara ndị Igbo ibe anyị, na-destroy property ndị Igbo, na-atụrụ ndị Igbo, na-akpafu ọbara ndị Igbo, na-eme ihe dị iche iche a na-eme n'ala Igbo 6 years ago. Aga m ahụ ya na Maazị Nnamdi Kanu just chọọ ka ọ just swallow pride ya, ka ọ just sị onye ọbụla ngwa bịachite menụ na family ya. Nwere wọchịrị mgbo 2 years second year of the rendition after destroyed na the plots of Chikedoziem, na the plots of Simon Ekpa fact, the plot of Umuahia Highway, iji the throne Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, onye ndu. After destroy ya, but bịala anya hụkwa na anyị nchọma ka destroy ya ihe niile na aga akụda ụlọ, na anyị ga-eme uproot ụlọ. Nsị ka anyị gbaghara na even ndị bara na mba, ndị kpọrọ na m uku, ndị si ihe dị iche iche masị na agbaghara na m, ka anyị piano as one. You watch here, you know, a lot of people, olive branch. Simon Ekpa was one of them. Even though I came to a time that I said, I have to let go. Umuahia Highway, only some of them, and I have to let go. But that doesn't wipe away that in the beginning when your hammer. In him, Maazị Nnamdi Kanu mere. Some ndị mere ihe ọjọọ, ndị sabotage ya,
ndị gburu ihe mma mmiri, ndị rụrụ ala, ndị bitrene iyi nwanne na nwanne ṅụrụ, anụ ha na njọ na-anya isi, asị ya na agbara na ọ dị ka nwa gị mere ihe ọjọọ, gị na-abata n'ime ụlọ hụ na o mere ihe ọjọọ, ọsịbe mma ndo, ọsịbe mpa ndo, gasị ya na ga agbaghara na. I felt that nwa ha ga-adị emboldened next time ime, because mma ya hụ ihe ọjọọ mere, mpa ya hụ ihe ọjọọ mere, agaghị aka ya ihe. But ya wụrụ na nwatakịrị hụ ihe ọjọọ ya mere, si mpa, mma biko gbaghara na mgbaghara na m, ga-ewere obi nna were obi nne si ya ma ya wụhụ ma akụọ gị tumba nta ya, because na o mee na acknowledge na ya mere ihe ọjọọ, na o mee na acknowledge na o nwere ihe ya mere na-adị mma, maybe na o mere ya na-ama ama, or maybe na o mere ya under duress. Ị ga-eme ga-ewere obi iji wụrụ nne, were obi iji wụrụ nna ji kpọkọta ya, because nwatakịrị amatala na ya mere ihe ọjọọ. But in this situation of Chikedozie and DOS, there is no remorse. A charity ha ma ọfụ na ha meritri olive branch or get out of the jail free card, a deserve here. Awụghị m Nnamdi Kanu, awụghị m onye ndu ndị Igbo, awụghị m onye isi, awụghị m the supreme commander of the indigenous people of Biafra, but Nnamdi Ezebiro wụ, and he make that judgment. But that doesn't mean that I, the working one, na aga m echefu na ndị ewu ndị ọjọọ, ndị uchu, because ndị uchu asịbe na ha mere ihe ọjọọ. Before I continue, aga m eji ihe mere in the past, ka ị mara na dia working one apụtaghị nga ka mmebi aha nwanne m, ka mmebi aha mmadụ, ọ ka m too onye ka akụtu onye. No, I'm not that kind of person. That's why nleanya ndị ha na Chikedozie m na-arụ ọrụ enwe ka enwere ezi okwu na ndụ ya, and ihe nwu mmadụ of integrity, onye nwere eziokwu. Even gị mata na nwanne gị mere ihe ọjọọ, or that kind of forceful ị ga-eje defend ya, gị na-edefend ya, gị na-eze but mmadụ na o mere ihe ọjọọ, but ka o ji wụrụ nwanne gị ga-edefend ya, ka ịzọpụta ya ndụ ya, but ịzọpụta ya ekwe ihe mere adị mma. Chikedozie m nyere Ojuofo signing this affidavit. Affidavit ya signing ya ele date ndị dịkwa ihe date anọghị Chineke. Okay, look at date 18th day of June 2021. In 2021, that means now few months mbo egidene Maazị Nnamdi Kanu. Excuse me. Okay, no. I'm sorry. Here, affidavit. A lady Peterson. I'm sorry.
ihe awụ letter affidavit again ala na-akpọ Peterson. I think I were named the wrong one. This Peterson wụ secretary na America. Onye na-edere IPOB akwụkwọ na America. O jigere na Chikedoziem o jere mee affidavit na court. See of a true na ye witness yene na enwere embezzlement with ego ndị IPOB. Okay? Ya ga sue this affidavit. And the affidavit iwu na ya wụrụ na ihe o kwuru washi a ga-atụkpu ya na America. Affidavit awụghị ihe ndị mmadụ na-atọ na Nigeria. Ịtụcha ya ga-eje ga-adọwa ya tụgharịa ọzọ. Nke ewu na ya wụrụ na ihe o kwuru washi o kwesịrị ịga mkpọrọ. And a ga-anapụ ya license ya ọ na-eji arụ ọrụ. Ya eje sụọ ya affidavit. Gwa Chikedoziem na ya ahụna na erie n'ego IPOB na America. Yeah, we go to over 700 something thousand dollars. After sending Chikedoziem in here, a matter of weeks, I suspend the area from on now. Chikedoziem elebaha anya n'ezogo ego IPOB. But Chikedoziem wụ the head of the Directorate of State. Onye kwesịrị ịdị na-echekwa ihe mgbe onye isi na-anọghị ya. Otu Uchemefo ji chekwa mgbe Nnamdi Kanu na-anọghị ya. Enwe onye gbara ya mgbe okpuru. Even though na agbara ha ụkwụ a succeeding. Ihe awụ ị ga-asị ele otu iji ihe wee confirmation text message from the woman o sendere na Chikedoziem. That means nwaanyị riri ego IPOB, nwaanyị asị ji ego IPOB no in direct contact with Chikedoziem. Come check the date. Come let the date. Almost 3 days after this girl dere ihe 26 okwe hụrụ ya. So this girl edene ihe a week later or a few days later me inform Chikedoziem na o nwere onye riga ego IPOB and kpọọ onye ha. Chikedoziem enwe ihe o mere. Ihona? Did you see? This girl a man inform na emere ego IPOB embezzled. Ihona ya? Ihe awụ letter nwaanyị degere to Chikedoziem. Chikedoziem na nwaanyị ọnụgakwara ọrụ Tilimbo. Maazị Nnamdi Kanu ji aka ya
chụpụ ha na POB. Somebody gbara gị a week later na o nwere onye eri gị ego, jesuo ya affidavit na court, were akwụkwọ sendịara gị. At the same time gị na onye ahụ na-atọ, na-epoto, na-apịtọ. Chikedozie m jekwere na meeting ndị enwere na-asị ha ndị nna anyị, ndị nna anyị, ndị nna anyị, ndị nna anyị. Nsị ga-asị nwaanyị tapụchi ọnụ, iwu onye nwaanyị na-eklem na ya wụzi onye isi ndị IPOB worldwide maka ihe oji fọdụrụ na ya akwụkwọ 2 weeks after eji Nnamdi Kanu. Ndị eji emeghe new account without ime inform Nnamdi Kanu. And mgbo Peterson na mere inform Chikedozie enwe ihe o mere, because he was still working with Ojofo, and even to today. Ihe awụ ngo mmiri ji baa n'opi ụgbọkịrị. Ndị Igbo ma gaa ma otu mmiri ji baa n'opi ụgbọkịrị, ma gaa nọhụ gaa n'oli ozu, asị gị bọma ka esi n'ụkwụ na-abụ. That's why nwaanyị a na-akpọ ya Nneka ji were onwe ya wuo onwe ya n'ala nga ọ chụgo ụmụnne Nnamdi Kanu, ya wuo onwe ya n'ala because ọ nụghị ya mgbe anyị lụrụ ọgụ. First month, second month, third month, 1 year, 2 years, 2.5 years. Daga liberate ya madam nene ya anya, liberate ya, literally liberate ya. Liberate ya kanonta. Because ego niile ha riri, on nene ya anya ka ha buge ya, no ya riri ya. No ya were ne, no ya seized the money. It took years ime investigate madam nene ya anya. Document buru ibu, achọghị m idwell on that past for long, but I just enwekwere other ones so na-ewepụta ele document ka nkụ. Lekwe ka m wepụtara nnọke, achọkwa iwepụta wrong document ọkụ anya nga ya wụrụ na mee ihe na-ekwesịghị iwepụta na mewepụtara ya. You can see na Chikedozie na nwaanyị na-epoto even 4 days na-eme na inform na nwaanyị eriri ego, na nwaanyị na-eme embezzle ego IPOB. Excuse me. Yes, akwụkwọ ọrụ important ka m wepụtazie ya ma biko. Echefuchana m otu na-eji eme ihe nga. Ihe ewu ime Chikedozie m inform about a new account e created. Umeri account. Ihe Umeri account. And here one account that they are not authorized to do. But Chikedozie they are aware. Chikedozie they are aware. They create a Umeri account. Account to a person he created in the first place. So, onye head of DOS, onye Nnamdi Kanu hapụrụ, ma
na erigo ego IPOB onwe ihe o mere. Even na whistleblower pụtara jie ya oji si ya lekwa affidavit m na ya gana m akwọ na Atlanta, akwọ na Maryland, na ya gana na Maryland ga sụọ ya affidavit lekwe ya na ihe akwuge weji okwu na erie n'ego IPOB. Chikedozie m ekwughị okwu ihe gbasara ihe o meghe announce na Radio Biafra. Ha na nwaanyị na-epoto for years rather na-blame madam nne ya anya. Marakwa na 95% of IPOB was working together with Chikedozie, Simon Ekpa, and Ụmụnwaanyị Highway. Ha niile nọrọ ọrụ together with that idiot n'ụlọ a na-akpọ Darlington wode ya onye na-epush ihe, na-epush narrative. Uru na Sunday, Nnamdi Kanu, Nnamdi Ezebinru, onye ndu Supreme Commander, enye ha amnesty that na ya kwadoro ha. Echehum na Maazị Nnamdi Kanu ga-ekwu odiri ihe na ya kwadoro ha. O kwuru ihe na ekwuge ihe na in the name of ka udochi ya ka enwegodo udo so that ka enwe ike focus na ụchụ ọbara na-akpafu n'ala Igbo. Beto ka ịmata ka ị ghara ịda elu ụka, ka ị ghara ịhụ Master Prophet na-ekwu asị na mmechi ọnụ na mekwa ụlọ. Ndị niile ha na-ebu Simon Ekpa mereke, they were all working together in the beginning. Mgbe ha nọ na Simon Ekpa feeliri na DOS dị irrelevant na ya ga-epushipụ ha move forward, ha ebemezie. They were working together hand to hand, doing meetings, having meetings on a weekly basis. Fact. Ozugbo Simon Ekpa awụọna enemy ha because I succeed in ha idomeye on the side na-achị. Simon Ekpa chọrọ ka ọ wụrụ ya ga na-achị. Ihe mere ni onye mere mmadụ na mmadụ na-ekoji be very careful jump support ma onye mana godo ihe wee eziokwu. Ndị DOS na ndị otu Simon na ndị DOS na 95% ihe mgbaga gị 5% ga-anwụ 5% ga-anwụ Kanu nta madam nne ya anya and anyị otu anyị nọ and maybe 3 other people, that is persons. Or 1% ga-anwụ na enwere 100 or 200 or 400. That means ya wụ na ndị IPOB 100 95 kpere na madam nne ya anya riri ego, na madam nne ya anya siziri ego, na Kanu nta rere nwanne ya, na madam nne ya anya sore nara ego. Even ekwuru ihe ewude na ọnụ ha na-ejeri eji na nne ya anya nọ na akaụntụ ya ka akwụ na ego ejire Nnamdi Kanu. Ekwughị ihe for over 2 years. At the end of it, ha na Simon Ekpa eko. Simon Ekpa ebido na-eliki some information. Simon Ekpa na ụmụnwaanyị ndị ọzọ eko Bridget. Simon Ekpa ebigo na-eliki information. Simon Ekpa na nwaanyị ka ọzọ nsị na aga m akpọzi ya aha ka udochi ya eko. Simon Ekpa ihe that is ọkụ anyụzie ala efuo. Ugbu a Simon Ekpa awụọ na enemy ndị DOS
but HFO that they were working together. Mgbe ha na-efili na agaghị push puli Simon Ekpa agaghị push li around. Ha bịa sabotage man, ha bịa criticize man, but they were working together. They have one agenda. On quote, he say they will not listen to any man in dungeon. Umwani highway akwazoka the first woman who was okwoye na their meeting. And the meeting in Chike doesn't never attend. I say that we will not listen to a man in dungeon. Epugire here, kudire dagambo Simon Ekpa biaziri. Burezi oguka kumezie ye. TOS memeze Simon Ekpa attack. To say ti enimo Simon Ekpa burunezi keye iche. DOS kumezie here Simon Ekpa kuge before. We will not listen to a man in dungeon. No get any order. Na the man na dungeon na get any order. As Madam Azoka Kuriye, here 3 months after the rendition. Simon Ekpa Kuriye, maybe a year or something, or 7 months after the rendition. Chike Doziem Hai Werezie 2 years after the rendition. Kugide Dagata man again nime. Ya une change na. Nwonye mane. Onye Nnamdi Kanu nde Nnamdi Kanu nyene amnesty olive branch and the olive branch Nnamdi Kanu nyene ha emene he accept ekpere na lemejigi. You have to understand na enwere a propaganda athlete or a propaganda YouTube account or a propaganda Facebook account and this account winhe Mazen Nnamdi Kanu so created before. Number 1, I'm a family writers. Ubu family writers one of the avenue they use na castigate Nnamdi Kanu directly and his family. Akwama Nnamdi Kanu say na this woman to stay away. But you know IPOB family writers, they are still pushing this woman. This woman, they are still pushing her. Let date happening here. You know, 19 or 20 hours ago. After Mazen Nnamdi Kanu nyere ha olive branch. Ha ka na push dukwa nwanyị a na-ekwu na o mere false allegation na o kwuru ihe Mazen Nnamdi Kanu na-ekwu. Onye ndu ha ka na promote ya. Lekweke. You know, family writers 18 minutes ago, 18 hours ago. How can they push one? They push narrative here. Yeah, family writers. A push again Hana Mazen Nnamdi Kanu. I call on her for peace. Asalaha ke unite here. But I can push one. I know allegedly. No one false allegation against Mazen Nnamdi Kanu. How can they push here? Yeah, family writers. Akwenye na olive branch. Anana here. Here another YouTube account. Second day of the rendition. Abram Hasia. Here owu ha account na support Nnamdi Kanu. Ogimre no neje den here dey against family of Nnamdi Kanu. Ha block lekwenye ha na-epushu gbasara ụmụnne Nnamdi Kanu after nyewu 6 hours ago. Lekwenye ha na-epushu after ha si na onye ọbụla akparịkwala ụmụnne ya. lekwenye ha na-post
lekwe ihe a na-epushu na ihe ewu mainly IPOB another outlet ha na-use na spread their bullshit. So ya wụ na Chike dozie m nọ n'ihe Maazị Nnamdi Kanu kwuru, si everybody seize no kwụsịnụ. So o mebeghị implement 3 days. So Chike dozie mebeghị implement ihe Maazị Nnamdi Kanu kwuru. O mebeghị implement. So ọ ka na-ehi ụra. Ihe ewu the YouTube account ha eji na-disseminate lies, eji na-ebo Madam Nene ya anya ebubo, eji na-ebo Kanu ebubo, eji na-ebo onye ọbụla ebubo for over years. So ije na their platform today, they are still talking against the siblings of Nnamdi Kanu. Akwa Nnamdi Kanu zuru ozi onye ọbụla to seize ịkparị siblings ya. Ihe ọwụhụ 3 days. Isizie na. And the nwaanyị Nnamdi Kanu si ya stop ikwu ihe ọbụla gbasara ya onye ha na-promote na all their platforms. Anana ha the olive branch. A deserve her olive branch Nnamdi Kanu nyere ha. They have proven that they don't deserve it. Because onye nyego olive branch ekwetebe dị na arụ ala. Ele otu ị ga-eji enye mmadụ olive branch onye na-ekpetebe na ya mere ihe ọjọọ. Onye na-ekpebe na ya mere ihe ọjọọ. It's just that na ị hụrụ na nwaanyị gị gbara na-eji and they confirm na ị hụrụ ya. But ọhụụ gị na ị hụrụ ya. Ga confront onye ya sị na onwe ihe mere ga sị okay, but ahụrụ m gị, agbara na m gị. Nwaanyị ọ ga-take gị serious. Ọ ga-take gị serious. Because ọ hụrụ na enweghị consequences. And ọ ga-eme ya again. And ọ ga-eme ya again. And ọ ga-eme ya again. Elu otu a ga-eji enye Chike dozie m olive branch. A ga-eji enye amnesty. Mgbe ọ na-ekpetebe na ya mere ihe ọjọọ. And the Maazị Nnamdi Kanu, according to that woman, I say, na enwere ndị dị compromise. Ele ndị hụ dị compromise. Because of na enwere Maazị Nnamdi Kanu ejilon yakwu na enwere ndị dị compromise. Ele otu m ga-eje ewere information nyeme ha. Because amazi m onye wu onye. Ama m onye a na-eze. Ama ndị a na-eze. Ugbu a, ama ndị a na-eze. Maka asị na enwere onye dị compromised. So onye hụ dị compromise Maazị Nnamdi Kanu ewepụbeghị. But ya sị the rest of 5% kwụrụ na with him all along. Na anyị respect ya. Ndị enwere black and white that they have been sabotaging you for 4 years. For 4 years enweghị communication. For 3 years enweghị communication between Chike Doziem and Maazị Nnamdi Kanu. Enye ha amnesty. Ekwuru ha na radio Biafra na enye ha amnesty. No, ihe kwugo na emene ha vindicate. It has proven that we are okay. It was proven that you were okay na ino erie ego IPOB. Rie paper and somebody enye gị information. Instead ị ga carry out ga-eje gba onye hụ na assistant gị na eleba anya n'ihe na-eme achụọ dị gị anụ. Me embarrass the girl. And this girl awụ onye Nigeria. Ọnwa onye ojii na America. Nne na nna ya awụ onye Nigeria. Onye nwere interest inyere n'aka ihe ndị ojii ibe na-eme. Madam oyibo eje buso ya agha. Nwaanyị asị na anyị enweghị anything to do. Mụ na ya kwuru okwu, akpọrọ m ya na phone, jụọ ya ajụjụ, ya kọwachana m ihe niile, kọchana m otu ihe eji mee. All those documents me enwetakwana ya. So
somebody nyere gị tip na somebody na-egwu wayo ihe mere wụ ga retaliate ya. What the hell? Okay, now you have to understand. So, gị wụrụ onye na-anọghị ya 4 years ago. Ele otu ị ga-eji amata na ihe ndị ị ga-esofolo yawu ha na-akụ, na ndị na-akụrụ ha aka, na ndị na-akụrụ ha ogele from outside, na ndị na-akụrụ na nnụnụ ekpe. Chikedoziem na ndị otu ihe na-agba ndị Igbo. Ọ dị mmasị akụruo ege ruo. Enwere m at least 100 or 200 documents. Enweghị m ohere ịbịa fakashima ihe ndị using for year, using more than 20 times for the past 4 years. I don't want to go back there again. Document can come. WhatsApp messages can come. Evidences can come. Na Chikedoziem dị aware na Ojiofo dị aware na eri n'ego IPOB. Na Ojiofo dị aware na nwaanyị ewere n'ego IPOB. Na Ojiofo nyere the latitude dere na the akwụkwọ. Nwaanyị kpọrọ Ojiofo kpọrọ Chikedoziem si Chikedoziem na ya nye the power ka ya na-arụ ọnụ ọ ka ya meghe a new account. Chikedoziem asị mba na ya ga-enye. The woman eji akpọ Ojiofo edene that document. Nwaanyị ewere that document jee meghe account. Were this document transfer ego IPOB to that account. Now, ị ga-asị m na Chikedoziem na aka ya nọ ihe, but ọma na nwaanyị ekwu na odiri ihe. And mgbe ọ bịara hụ the document, ọ gịnị mere o ji sị onye nyere gị this document, onye ndu nyere gị this document, onye ndu nyere gị this document. Nwaanyị na-ekele m na ọ Maazị Nnamdi Kanu nyere the authority. At the end of the day, Maazị Nnamdi Kanu nwe onye hụrụ ya anya for I think 1 or 2 months mgbe ejidere ya ọhụrụ. Maybe 2 or 3 weeks mgbe ejidere ya ọhụrụ. Ojiofo na-ekele m na ya gara nata Maazị Nnamdi Kanu ike. Whereas Ojiofo ahụ Maazị Nnamdi Kanu anya during that period of time. So gịnị mere Chikedoziem as onye isi or defend the organization o kwesịrị defend? A na-ekwu mgbe a na-swear in president like in America, I say I will defend the country both international and both inside and outside. Ihe ọwụ position Chikedoziem na ya ga-defend the organization both inside and outside. Ya na Maazị Nnamdi Kanu anọghị, but ya ahụ ndị zugo oshi, ndị rigo ego ya turn on the other side. Rather, channel nkịta ya, dogs ya, ha na-terrorize Madam Nene ya anya for years. And mgbe o mechara, mgbe m dị bunkụrụ ihe ndị ya wụrụ na nwaanyị ịhụ, that is their group splitzie. Nwaanyị ọzọ ebushita shishizie dosens ya dị clear na ihe m kwuru eziokwu. Onye kwuru okwu, they didn't say nothing. Apụta ha sị Madam Nene ya anya, ndo, we are sorry. Onye ekwesịrị iwepụ Chikedoziem immediately were onye ọzọ tishie. Then say from today onye ọbụla akparịkwala DOS. Hele otu m ga-eji okwu okwu dị mma gbasara DOS. Oke nwoke ha ka m nga m hụrụ ihe niile ha mere for 4 years. Chikedoziem ya wụrụ na na-eme na accept the olive branch, withdraw ọnụ court case nnu nwere na Germany. Nnu na-eji akpụgharị Madam Nene ya anya, nna ya lebe, nna akpụrụ ya lebe, nna akpụrụ ya lebe, nna akpụrụ ya lebe, nna akpụrụ ya lebe. Ya wụ na eziokwu na gị na Nnamdi Kanu na-arụ ọrụ.
withdraw ya the court case na Germany. Jehebano the prosecutor na no choziri imeji n'ụlọ na na-emeji ene. Jensikwa madam nne ya anya na eweli iwe. Because unu mejọrọ ya. Because edere na akwụkwọ nga. Na akwụkwọ document edere na ego niile ihe edere ihe constitution IPOB na ego niile ga na-aga na akpa IPOB na Germany, which madam nne ya anya wo onye dị in charge of finance. Edere nga then ele ihe nnoji na alụsị ya ọgụ because alụsị ka ihe ọgụ eche na a ga-egbu Nnamdi Kanu that time. Ugbu egbugewo ihe. So 4 years aga na achọmana ha iji nwayọ rịbata ndị DOS ndị uchu mụ na ha na-eme ihe aga m na-eze ha eze. Even though na Nnamdi Kanu si na onye ọbụla yes ekpere m na asị ha ka anyị unite ya ka enwe udo ka a kwụsị ịkwafu ọbara ihe ewu ihe reme mkpa ka a kwụsị ịkwafu ọbara n'ala Igbo ka anyị marazi ndị na-eme ihe n'ala Igbo so that unite IPOB enwe ike nweta ndị otu Simon Ekpa unite ya enwe udo dị na amarazi ndị na-eme ihe n'ala Igbo ma ọnwụwa ndị oshi ma ọnwụwa ndị ama. Then let me go to this thing. I'm rush again na kuba to 9. I have to go to sleep. Because can I get on here? To all of us of freedom, my name is MNK. I am one of the lawyers to Mazi Nnamdi Kanu. And my friend here, Patrick Agazie, also one of the lawyers to Mazi Nnamdi Kanu. We are in Sokoto State, where we had extensive discussion with Mazi Nnamdi Kanu concerning his appeal and other matters. He has information and directives to all of us of freedom. One is that from now henceforth, nobody should castigate the Directorate of State, otherwise known as the DOS. The DOS is his structure, his brainchild, and must be respected by all and sundry. He also directs that Mazi Nnamdi Kanu ige ihe this barrister kwuru. Mazi Nnamdi Kanu chọrọ ka unite the family. Ọ chọrọ ka unite the family ka akpọkọta. Even though na enwere other ihe ndị na-spring up, organization na-spring up because of Chikedozie hapụla IPOB agbakashia. Ndị na-spring up ihe ndị na-ebilite ihe ndị Mazi Nnamdi Kanu recognize achakwa ha niile. Aghọtara m here with diplomacy. But that doesn't mean na anyị ga-echefu na under the leadership of Chikedozie that they were against Nnamdi Kanu. And all na Radio Biafra na this platform njinu ka ekwuga na enwe na onye isi ha ọzọ Chikedozie. Fact.
directs that avid, the rising sun, ambassadors of self-determination must be respected by all and sundry. He specifically mentioned the following persons: Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, who are his very close associates and leaders and members of the bodies mentioned above. He strongly directs that nobody should castigate members of his family from now henceforth. Whoever attacks the DOS, Avid, Rising Sun, ambassadors of self-determination, Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, or members of his family attacks Mazi Nnamdi Kanu personally, and such person will not be forgiven. You have to understand here, equal member. Now here just men organize and enwene divisions, but ọ chọrọ ka anyị ghara ịkwụsị ịdị na-alụ iche ọdụ ọgụ. Ịghọta nsogbu enwere na-awụ na ndị DOS na ndị otu Simon Ekpa na-alụ ọgụ regularly. Ya wụrụ na anyị onye ọbụla kwụsị ịdị na-alụ ọgụ factions, efocus na ka agbapụta Mazi Nnamdi Kanu, efocus na ndọrọ ndọrọ egbe ọnụ inwere onwe. Ige nga Mazi Nnamdi Kanu si na DOS wu his brainchild. Eshimbo eyuzuru analogy na DOS wu nwa ya, ihe o creatri. DOS wu brainchild, yes, ọ chọrọ ka that structure ka nọtụkwa. But ominihu na that structure ha adịghị rotted. Ominihu na enweghị ndị iro n'ime. Ominihu na enweghị ndị dị compromise n'ime. Madam Nene ya we member of DOS. Ọ na-enwe communication with Mazi Nnamdi Kanu all along. Chikedoziem onwene communication, direct communication, oji send their back for the past 2 years. The answer is no. You have to understand. Whoever attacks this the video US, upside down. Avid, Rising Sun, ambassadors of self-determination, Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, or members of his family attacks Mazi Nnamdi Kanu personally, and such person will not be forgiven. Mazi Nnamdi Kanu equally directs that all must be at peace with each other, that this is a critical time for consolidation of all efforts to achieve the purpose of the struggle. Mazi Nnamdi Kanu also states that he acknowledges the commitment and efforts of all the other groups who are too numerous to be mentioned. He acknowledges all your efforts. He appreciates all your efforts. Ghana family writers as of today. Nde amam the boy na handle that thing mbo. Ima mgbe mere Python dance. Okay, I don't want to discuss that. This boy in here was always around Nulo Mazi Nnamdi Kanu during the Python dance. By that time, when Humbo yana Kanu na communicate, hani na communicate. But kambo jide Mazi Nnamdi Kanu. Chele ihe na-edenga. Even to today, aka na akparịkwa ụmụnne Mazi Nnamdi Kanu. Hụrụ ha ihe as an impunity ka ha continue na-eme mpụ, na sabotage, na defile order Mazi Nnamdi Kanu. Ka hụrụ ha ihe as olive branch. Ahụrụ ya na they are emboldened.
because na enwe ihe enwebe ihe mere ha agbabe ha na ha wụ ndị uchu because ya na agbala ha na truly na nno wụ ndị uchu ọ na ndị ezigbo mmadụ n'ime ha oke n'ọsọ mgbere n'ọsọ I have to go Chijin. Come skip or play on this one, then I get down. Of enmity amongst members of the lovers of freedom. All lovers of freedom must come together as one family. And that is why the slogan has always been one family. So all rancor, all bitterness should be addressed to the various individuals personally. Do not bring your bitterness and rancor to public space. So the DOS, AVID, ambassadors of self-determination, all Muslim African support them fully. Enmity amongst members of the lovers of freedom. All lovers of freedom must come together as one family. That is why the slogan has always been one family. So all rancor, all bitterness should be addressed to the various individuals personally. Do not bring your bitterness and rancor to public space. So the DOS, AVID, ambassadors of self-determination, Rising Sun, all these groups, Muslim African supports them fully. Whatever they do, what they are doing currently, Osina, all the groups. What DOS, na Mazin and the Kano support Rihaneme or Yamen in the past. No. No. I can suggest that anytime any lawyer get a Mazin and the Kano, ya go and akuku. Ya kọwakwara naanị ihe o kwuru ya hapụ anyị ka anyị ji aka anyị kọwara ihe Maazị Nnamdi Kanu menene nwoke esi all those group ọ kpọrọ aha yes achọrọ ka achọzighị infighting anyị achọzighị ọgụ anyị achọzighị egide ọgawa ọzọ but ya wụ na otu ihu DOS bịa sị I support what they are doing. I can say, now this group pụtara ọhụrụ ndị ehi niile nọ na that group mama website ha I watch me before yari ndị nọ na that group onwe eke mma nwebeke mana ya kwuru okwu before mụ na onwe onwe eke mma ma ndị avidio ma ndị Rising Sun ma ndị ka akpara onwe eke mma onwe beke mana ya kwuru okwu before I watch them give them her before. So and amamu when you ojo happened in the past. So based on that, and I gave them her before. And I know now all groups so put on maybe 6 months or 1 year ago. So maybe you have against Mazen Nnamdi Kanu. I can say, okay, fine. Now this statement, this barrister, Nemeka Amene, not the okay. But if what DOS see that I support what they are doing, what they have been doing. No. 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 How can a lawyer, this lawyer, Besrema, ihe chike dozie mu mere with ojofo mere. No one highway mere. Maazị Nnamdi Kanu ọma ihe DOS mere. So this barrister person he use this word is ihe niile ha mere onye ha na-eme na ya support ya. Lawyers Maazị Nnamdi Kanu I respect them no niile. Ihe mere m ji nwee problem with ojofo agba ya ọzọ ya ekwu ọzọ
ye je go nwanyị ha iwu ọzọ eje gba Simon Ekpa ọzọ eje gba Chikedozie ma ọzọ eje gba Maazị Nnamdi Kanu ọzọ ya na atụ otu ihe meje like him lawyers Maazị Nnamdi Kanu nno chọọ ka m take nno serious any one of you next time nno ga-ekwu ihe Maazị Nnamdi Kanu kwuru dee na ede n'akwụkwọ gụọ ya agụ otu this our brother ji gụọ ihe press release here before gụọ ya agụ lekwenye okwu and gị kwucha anya summarize kwala ya akọwakwara n'anya ya just nye ha okwuru tu ha jikwuo ya gụọ ya hapụrụ naanị ka nji aka anyị disseminate ya but this thing this brother kwuru akwa Nnameka ejima Ojiofo ka akpọ ya again this our brother this our particular brother statement you make that statement egosi ojihe eji statement ejihe eji esi that na Nnamdi Kanu supportụrụ n'ihe DOS mege n'ihe a na-eme na ihe ha mere what they fought against you for the past 3.5 years Maazị Nnamdi Kanu asị ha na mmage wa ashawo Ikenga kwuru ihe etinye na all radio Biafra platforms onwe rebuke ha onwe onye afarikwa Igbo eke ọzọ rebuke ha onwe onye IPOB challenge ha na awụ naanị m Maazị Nnamdi Kanu asị ha na ya family wonga ụmụ nwanyị na ụmụ nwanyị ibefa na arụ onwe fa aka n'ike Chikedozie rebuke ha asị ha na Nnamdi Kanu nọ n'ụlọ na-ata nwa mgbe palace na-agba ọkụ asị ha na IPOB is like Uber onye fanduru Uber na-ewepụla ya ugbu a na-enwe na new leader onye kwuru ewu Dr. this efulefu a na-akpọ Azubike akwugbu a achụpụla ihe agwara m ya na a ga-achụpụ ya onwe onye IPOB onwe onye na DOS si ya stop pushing a na-ekwu ya na platform this platform Rapture Media or Trump lehe na-akpọ ya Rapture ka Trumpet Media ha na-ekwu ya on a daily basis na Nnamdi Kanu na IPOB rizike Uber na-ewepụla ya and bidozi na-akpọ Chikedozie m onye ndu ge me expect na m ga asị na m ekwere na ihe mere in the past na Maazị Nnamdi Kanu support so Maazị Nnamdi Kanu support ka ha gbuo ya mma mmiri for 3.5 years ka ha rie ya ugbo krotele for 3.5 years ka ha rie ego niile nọ na akaụntụ na America ka ha na-akpọpụ nne ya anya na court on a daily basis na-achụgharị ya on a daily basis onye na-achị kọrọ m biko I have seen the behind of the Pine Tapa. I'm not a bone, they're working the one. Because they were in the Makuko niile. And when they low, I say God do the lechayanya. When God do any me. Who no bullshit, useless joke to the Nayana, oh God, the God doesn't exist. Na here niile wo real estate ndị ọcha bịara were real estate ndị Arab were real estate ndị were real estate were property were cha ihe niile ndị ojii nwere kewaa ya n'ọnọdụ religion were ihe anyị nwere tinye nnu na ose mee expand ya nọzi ọdụ ya dịka owe eziokwu onwe ihe na ya n'ime onwe religion nọ n'elu ụwa ihe dere n'akwụkwọ ha wee eziokwu enwe apart from one religion Buddhist ihe dere you will achieve it any other religion any other bullshit all their hierarchies never existed it doesn't exist it never existed because you know
yande kokambu aka onye eti nnu na ose ka ọzọ aka onye eti nnu na ose ka ọzọ onye according to how educated ọ dị ya ekwu onye otu o ji feel onweghị religion n'elu ụwa apart from Buddhism ihe ha dere weziokwu ha sị gị mee ka gị mee gị enweta that result olesi ma eme hụ ihe a gwara gị mee ewepụga ya ihe niile ịhụ ndị nọ na-eje na-ezuzugharị enwe ihe nọ nga ahụ enwe onye nọ ya nị ya enwe na onwere onye nọ ya nị ọwụghị onye ha gwara ha gị ma ya wụhụ suzu ya wụrụ amenra ya wụrụ amenra ya wụrụ Odi, the god of the Scandinavians. That is a fact because gods are one gods. But if they not only one single god, then any of those akwukwonde, you won't even believe because the single god will light, photon, or konere. Universal consciousness. But then when ihe ndị ọzọ unique ishi na ha dọta ike like chukwu agbara mmụọ nọ n'ala anyị a na-enye abụọ ọkụkọ chukwu tete nọ n'ọra because people nwere ike gwa gị ihe mmadụ kwuru but etinye nụ n'ọsị. I respect this lawyer agaba mkparị ya but this statement domine tige DOS na Maazị Nnamdi Kanu si na ya kwere n'ihe ha na-eme na ihe mere in the past. I am sorry. I am terribly sorry. Maazị Nnamdi Kanu cannot say that. You have to understand na enwere mgbo ajụrụ Maazị Nnamdi Kanu ele ihe ị chọrọ a ga-eji arụ ọnụ ya si na need 100 men. Asịkwa na enwere the 100 men, ya si na enwetabeghị 100 men. Get careful. Bondo na-ege ya asị mmadụ kwuru kejie ni ọfụma. Then were kwenu na ihe mere in the past ji Georgia. All the perfect esi ma Avic di ma ndeka ọzọ ma Rising Sun amam ihe a na-eme I don't know awọchi ngwana ha amam ihe emege eziokwu ka m na-ekwu amam awọchi be m ha mbụ egebe m ha mbụ. I can say that not the perfect but na DOS that working the one ma hụ akwụkwọ niile hụ document niile kwuo n'okwu with ndị dị iche dị involved ma onye na-aga na that bank account hụrụ otu na-eji send 10,000 here 6,000 here 20,000 here 40,000 here na-esend rigide ego daga mechie bank account boye ha ga boye nne ya anya ọrasa ha mechiri ya ka bịa gwa m na DOS and knowingly Ojiofo knowingly Chikedozie m knowingly na ndị emege ihe oribiko ha titude oribiko be ha gasị na Maazị Nnamdi Kanu sọpọtụrụ ihe ha mege na ihe ha na-eme. Ekelene m nnọọ Chineke, ekelene m n'ụbọchị taa. Onye mara asụ ya sụọ n'ikwe, onye na-ama asụ ya sụọ n'ala. Onye ṅụjuru mmiri a n'afọ hụ eziokwu still na-atụrụ onwe ya ashị ke ha gbasahụ m. Ya enwe onye ṅụjuru mmiri a n'afọ kwesịrị ịdị objective hụrụ na ihe wee eziokwu hapụ all those akụkọ ndị na-enweghị isi na ọdụ.
Get a man chan here wash. So no push the same narrative on no push. Eziokwu enwewo ihe n'ala ihe mere ije na churches today. Nje meghe church taa. Pụrụ n'eziokwu aga m enwe one member. But nje na church were ihe ndị ha na-agụ ụmụ anyị bịara na aga m aba. Aga m egbu ozu. Ụmụ anyị na-abịazi night vigil. Ha bịa night vigil onye bịa inside the night vigil for 1 hour. Onye ka ọzọ agbabata ha na-abịa na-eshiri m nri na-eweta ego di ha. Ihe awụ ihe ndị mmadụ chọrọ. People are like onye na-agbaghị eziokwu. People are like onye na-agbaghị eziokwu. Onye kwuru eziokwu. I like him. And then when them facts and figures. Chike dozie m aga m eme na accept on one condition. Na court niile nno kpọpụrụ nne ya anya je machine the court case. Maka she's on the side of the truth. Recommendation no 12 or 13 or 14 have go to Simon Ekpa. You have to understand the reason eji jail Simon Ekpa. Owo maka Nigeria. The reason eji jail Simon Ekpa mana na enwere European online here load ihe na-akpọ ya. Digital law. Or that digital law. Because Simon Ekpa was a citizen. And they cannot deport him. All that digital law. And he would not a citizen. Actually, was deported. But because of no citizen, he cannot really adro. So how would change? All that digital law here in the European Union no tine. Is na monitor speech. So I have one of the two speeches could help maka here. Oh, na ha care na ihe na-eme na Biafran land. They don't care. They don't care. Machine a court case against Madam Nene. May na apology. No kwesịrị ịrịọ ya arịrịọ. Ihe ndị Maazị Nnamdi Kanu dịrị many implement. Nke ọ dịrị that time na-achọghị ime implement. Yekwu okwu si na nnụ ndị ụchụ nna aga ekpe. If Maazị Nnamdi Kanu were phone or somebody on the live program, ndị DOS aga ekpe. Ihe a chegewo mgbe ọ ga-anwụ. Agaghị ekpe. So inye ha olive branch ka anyị lemeno. But echehum na ha ga-echange. Nkịta rimụrụ utu anụ ya hụ n'ibi ya achụgharị ma ya. Nkịta rimụrụ utu anụ ya hụ n'ibi ya na-achụgharị onye ibi. Ala Igbo na-agba aghara na mmadụ na nwanne ya kwuje ihe. Ahapụ anụ na-achọ ọkpa nwanne ha. Ala Igbo efuwene na-agba aghara na ndị Igbo hụcha eziokwu ume ihu n'ala. Eme ha si Chukwu. Push na ịkpọ Chukwu aha. Kpọma na ihe ndị ọcha butere. Because nọ na-akpọ Chukwu aha one day Chukwu chete nnọ. Chukwu ga-adọ m n'ire n'ọnụ. Because Chukwu wa agbara. Ọ ga-ahapụ ekwensu adọ m n'ire n'ọnụ. Maka nnọọ ndị ụchụ. No ndị ụchụ. That POB wụ ndị ụchụ. Ndị DOS wụ ndị ụchụ. And this 95% ka anụkwana nnọọ ndị ụchụ. Because nnọọ hụcha eziokwu na-atụgharị anya. Na-espin. Nnọọ hụcha eziokwu na-atụgharị anya.
nnụcha eziokwu na-atụkpugharị ya nnụcha eziokwu nọ na-atọnụ ya na-ewu ya aka na-ewu ya aka na-ewu ya aka nnụnụ ndị ọjọọ and lemakwa anya very soon now o nwere onye dere nga ị ga-ahụ this woman ndị ha ga-eme invite na Radio Biafra ka ọ bịa kwuo okwu a ga-asị bịa kwuo n'okwu na Radio Biafra because ihe ọbụla o kwuru ha epostere na their platform ihe ọbụla o kwuru epostere na their platform ihe ọbụla o kwuru epostere na their platform very soon na ị ga-ahụ ya na Radio Biafra ya bịa kwuo okwu because ihe ewu narrative ha chọrọ Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere